Namboge Beba. Yes, I'm Bomo. Okay, man, you have a member of social media. Yes, I'm. Aya, but for now, when I can't be lot of Ramas. Lanya, you put panta in Nishi. You put panta in Nishi. Remove it. Aya, to a phone and I can't be lot of Ramas. Lanya, I told him maybe not. No. I told that in Taco Sheze. Okay. I told that in Taco Sheze. We didn't get the thing. The way phone on Allah, the way phone on my home of ma, the way phone on Allah, get the way on Allah. Be a clean screen the phone, okay? Clean screen the phone, okay? Clean your screen the phone, okay? Get by your phone. Oh no, clean your camera. No. Then get by your clean your camera. What happened here now? Who clean your camera? By camera again. Okay. Clean it, lami. On your map, here we clean the camera. Clean it, lami. Ina homo kamba yoko. How many years will left? Clean your camera. My camera. Back of camera. Camera de na nazo clean lamia. Osa de nazo. Ndene na nazo. Clean enke no nihu, clean enke no nihu. Odiloke. Odibe okay. Aya de we na la ke bi lot ke la ramazo. Ija ball. Mba. Beshila tatu ko do ko ge. Tonazo. Ora reverse bia. Yes, I baga hun ball. Ana ma no ball. When we joke oku ka ga rally. Ana ma ga rally. E ga be rally mbo. Mba. Jibo oku ga gba ọsọ ọgụ. Mba. Like what ihe ji nwe okwu ndị Boy Scout. Amano mono otechi Chineke sikem. Oto Chineke shikege le ebe ike gị nọkwa. N'otu ọwụ. Ike m na-ebe o kwesịrị ịnọ. Elekwen ya. Ọ nọ n'ime akwa m. Ọ nọ n'ime akwa gị. Ike gị nọ n'ime akwa gị. Ike m nọ n'ime akwa m, dịkwa n'ebe ọ ga-anọ. Ọ nọ n'ime akwa gị. Nweghị ike gị ga-amabụrụ okwu ndị ji agba mgbe every time. Kwodi okwu ị gara ga amabụrụ nweghị ike. Mbịa were phone. Face a front ebe a. Face a front. Nọrọ nga stand there glass up. Otu aka gị. Elekwa na ara gị. Ọ nọ n'ime akwa m. Papa aka gị ahụ, keep your hand straight. Keep aka gị straight. Keep aka gị straight. Aka m nọ straight, ọ nọ straight. Elekwa na ara gị. Ọ nọ n'ime akwa m. Ọ nọ n'ime akwa. Enweghị ara, enweghị otele. Ọ nọ n'ime akwa m bishọp, ama m ihe wụ ihe a. Achọ m takoshi eze ahụ. Enweghị ara, enweghị otele. Gị bịa nga takoshi gị m eze. Bishop, ị na-ahụ FM dị free. Eyi m free gam. Dem you, Chineke agbaghị ọkụ, dem you.
Them you. You man no free gun can me. Them you. Mena give me one guy. Me get sakra. Abagi you na give me one guy. While when tanta no ge manazotel. Ibegi adjust no ha ko. Happen when them you chile ka ba go. Free gun ke ga home happen here na ko. Eyi free. Happen. Na gini me. Free gun ke ga ho no mo. Nsha mi u free gun anom na house anom no lo. Iji te gini na m ga ho ge. Free gun mi din ke undefeated. Oya ga yite fitted the government hotel. Oya ga yite defeated. Onye look at anam lege nga. Mba. Were phone gi chile ka ba go ko were phone gi. Ma bingo. Ele hi ji ga akoko ta gi we phone. No. We phone na mba ge la so bia were phone na. The we phone na ha ba ho no ge la so ge were phone. Bia were phone. E pesere me na ihe so we get bend the chat down. Le evode. I want him say bed the dan ishim ga akọ n'eba. Okay. The way phone go be. The phone ni hu. Ti ya ni hu of ma. Ti ya ni hu. Hey te tara ni hu ogene. Eshinum church nde he won he eshim church. Ke were ya go water ni hu ota. Totally bament mo nwe here. Eshim church hapo ihe ahụ ị na ha ahụkwa ihu m eshim church. Achọm data takosheze ya clean. But I clean on ge. Clean on ge. Ọ ga-apụta n'otu ahụ. Asị gị were aka clean on ge guess mo ga-apụta taa. No, ọ ga-apụta but ọ ga-apụ like that. Ị ga-afọle. Adịm 30. Ede gịnị? 30. Mekọdị aka gị taa. Bishop ndị nke wụ m aka gị. Gị nwa aka gị shrink wara shrink wa ka ebere nga bịa gwa m sị dị taa. Ịma otu weda dị. Akpọrọ Them you which weather. Get hello but dịka woda. Hello but no Chineke agbago ọkụ. Anọ m Scotland. In Scotland, give me one say the tate. Bishop, ọgụ amụrụ m ọgụ awụ mmam. Ahụta m ọgụ awụ mmam. Okay. I got the one baby not 30 years. Ijo mole. Bishop amụbe m nwa. Abamwa go ka dekwa mma. Ndudu ka ajụjụ wụkwa nka. Agbanwa m Then you go ka dekwa mma Chineke agbago ọkụ. Ị na ga ha ọtọ kemgbe ị nọ 30 years. Ị na ga ha ọtọ. Enwe mmiri amụ na abaghị na Chineke. Ọgwa mebiri akpa nwa afọ m. Gwa iji ajụ m akpa nwa afọ m. Agbanwa go ka dị nta ọ dị mma. Ọ nọ n'ime ahụ ma ọ dị mma. Ọnwa ihe mebiri ya, ụgwọ a ga-emebikwana ya. Ngo le hono gbagị ya. Iji ajụ m akpa nwa m nọ n'ime afọ m. Asịghị dem you Chineke agbaghị ọkụ. Otu ọ dị. Iche agata. Nwa agbọghọbịa akpa nwa ya ka dị mma. Iwe onye ebe? Ahụ m onye Abia steeti. Ebe na-abịa? Ahụ m onye Ọhafịa. Ebe na Ọhafịa? Ahụ m onye Ọkọn. Ebe na Ọkọn? Ndị atọ te. Ka nnụ. Nke a akwa. Ewepụla nwa mbụ? Mba. Abụrụ gị ọnụ? Mba. Kemgbe ị pụtara ụwa mmadụ ọgbala gị enyi mbụ gwa gị okwu si na ọ chọrọ ịlụ gị. Mmadụ ole gwarala gị okwu ọlụlụ since ị pụtara ụwa? Aga m echetewu. Ka ihe mere na ikwe ha ka ha lụọ gị mgbe ha na-agwa gị okwu ọlụlụ? Adịghị m redi mgbe ahụ. I mechala ihe ọbụla ị na-eme n'ụwa ugbu a
ka ọ ghara iwu nwoke bịa lụọ gị echi gị gbawa n'iro imechala ihe ọbụla ndụ niile ị chọrọ ibi tọchala. Adị m ready ugbu a. Ihe m jụrụ gị wee ibichala ndụ nwa bingo Chineke agbaghị ọkụ taa ibichala ndụ niile na-ebi Chineke agbaghị ọkụ. A na-ebichakwana ndụ ebicha oke ngwa ebichala m. Ike gị osiri ike, ike gị ana-enwe ike, ihe a na-enwe ihe na ya osiri ike. Oshi ike. Gịnị? Ike mechi n'ike oshi ike. Ọ dị ebere mapụrụ taa yiri drọwa. Ike ga yiri drọwa kọbọd adị agbughe teacher exercise book ka ebere nga abịa agwa m soshi ike. Ike ga yiri Ike ga yiri local government school ike ma ọ gbasago ụgwọ ka m butere ya so hafu ya aka oshi ike ọbụla ọ dị soft. Ike local na-esighi ike. Ara osiri ike. Oshi ike ọ dị soft ọ dị soft. Ara ire ara onye nwere polio ara na-esighi ike. Ma achọkwala m ndị di m amakwa m nke nwe ha. Dem you nwa bingo achọkwala gị dajaga makwa ara ga ọwụ oji ga onye nwere onye polio bịara nga akwụ bịakwa m sa ma achọkwala gị ndị dị. Enwere ara anọghị n'obi onye rega polio hụ bịa. Enwe ndị na-alaiki nke ahụ ma achọkwala m ha biko ama m ihe na-akọ. Enwe ndị laikiri ya otu ahụ. Ije eyi pant. Ana m eyi pant. Enwere nke pụrụ epu. Pant ma na-epu epu ana m eyi pant na-epu epu. Enwere onye ara nọ na family unu? Anyị nwe onye ara. Enwere onye agụrụ gburu n'ụlọ unu? Agụrụ a na-agụ anyị anyị enwe ndị agụrụ. Nna gị na nne gị ha ka dị ndụ? Mma gị o ji eme ntamu? Mba. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 7. Otele Rosanna mpa gị mụrụ? Family of community family. Egbe eluigwe agbagbuole mmadụ na family nne gị na nna gị mbụ? Mba. Amụrụ gị through IV ka ọ amụrụ gị based on ịmụ nwa normal rotation? Asa amụ nwa ka isi mụọ m. Ọ na general hospital ka a nọ mụọ gị ka ọ wụ private? Ọ na private. Nwa agbọghọbịa amụrụ n'ụlọ ọgwụ ndị ji ego, ụlọ ọgwụ ndị ji ego. Ahụ eze gị. Bring it closer, bring it closer. Maka anọghị nga onye mbiri gị isi gị onye kara gị maka? Ihe a mgbe m pere mpe. Mgbe ndị ntakịrị. Nwa agbọghọbịa vụ saanị ndị ọgbanje, saanị ndị ọgbanje. Na mbịara ịkpụkwa dị chọrọ ịchụrụ m ndị di ma amakwa m ihe nwe ihe ahụ. Ọ dị ka iji aṅụ gbanarị dasị m na-ede ihe nakwa gbasara gị ihe m dege. Ọ gbasara gị ihe m dege. Ọ dị bad. Ọgbanje dege Chineke agbaghị ọkụ ka ekwu ozu okwu nwere onwe gị. Onye riri eri. Ọba n'ụrụ ije oge mi na-eyi bra because i kwesịghị protein enweghị ara. Hip hop o mere gị n'ike? Mba. Otele gị bụ jota? Otele gị ofu jota? Maybe ọ ga-awụnụ. Mam. Agbọghọbịa.
ike ya na-edetu anything na-enweghị ofu ga na-agwụla jọtala ala P2 Alaska check up on oge n'Otele. Ihe na-ekwu aghọta m ihe na-ekwu. He ga-aghọtala anya m agbaghị. Enwere ike na-evu P2 Alaska check up. Immediately etiri amụ ya anyụọla immediately. Ọ ya wa P2 Alaska. Ihe a na-akọsọ ga-enyu immediately. Ọ ya wụ P2 Alaska check up. Ihe a wee tiga amụ immediately ga-enyo instantly. Ike govu ya. Ovu ya mba. Otele na-evu P2 Alaska check up. Ike ga ọgbawala kondom mbụ. Mba. Otele. Okwu na-adịghị. Okwu ike na-adịghị. Otele na mamuduka otele onye a chi na-akpọcha dịcha n'ime otele. Ịghọtala? Nke gị ọka na ya nke na-eticha enwere mgbe ọ ga-wee ti ga-amụ n'otele na-emeghị nke gị na-eme ota ọ na-eme ya Mba, mam nke ahụ. ọ na-eme na seti ga-amụ ya eme ota Mba. ọ ya awụ ihe a na-eti chai ọ ya nwa anya pụla nke gị Onye na-anyapụ ya nwe ihe dị otu ahụ nọ n'ike mụnwa. dem yu Chineke agba gị ọkụ ebe ese m mba ma dabisa ọ dafụrụ eme ahụ ọ bụ dị mmadụ wee rugide gị ọrụ ka ekwe aka n'isi chefu anya white dem yu Chineke agba gị ọkụ nwa pinko nwụrụ anwụ ịnọ nga ahụ nwoke ibe m abịa gbere chai ịnọghị n'otele wefu ya ejila amụkwu ka fụ chai ịnọghị n'otele bịara nga asị ịmaghị nwa agbọghọbịa chai ịnọ ya n'otele adafụla chai dafụrụ adafụ Mina ọgbaga gị n'ara Mba, ndị otu minara sikwa na agba m n'ara ma m ihe wee dem you masị nwere ụmụ nwaanyị na-enwe hormonal imbalance masị nwere ụmụ nwaanyị na-enwe hormonal imbalance ụfọdụ wee infection ụfọdụ wee abortion debịa egwa ejom sị otu minara achagbaga na ọwa ahụ ọdọ gị ọ nwaanyị ka ewu ịbịara nga bịa gwa m sị dị 30 wale kwara ihe onye 45 iche onye skuul mọda bịa nga bịa gwa m ihe nkromansa ihe nọ ihe megidere ekwurola ịhụcha anyị nọghị n'otele na ihe ọchaga ka nwunye ndị ebube agụ nọ n'ọnụ atagidele gị ga-enyo ahụ pụọ Mba. iji aṅa m Mba. iji aṅụ ara ma atamaghị O depende. Ọ dependere. Onwe ihe nwere ya a na-aṅụ n'ọhịa o ji edepende ya. Adependere. Ọpọn si nwe ha ara stil ichi ya mmadụ abụọ problem ọbịa inwe dependant. Inwe ha ara anaghị ọwa bụ inwe dependant nwa bingo. Ba adependere. Adependere l'otu ọ dị. Ichi onye kọlọ. Na mama ozugbo ka emisiri gị n'ahụ iji achagha ihe ịchaga. Ndị chighara how many minutes ka ị na-echighara? Ndị were ara chighe n'ọnụ ha na-aṅụ gị how many minutes ka ị na-echi ha? Ọ ya mere m isi gị na o dipendere ya. How many minutes onye ka ị chiri echi onye mmadụ ole ka laya maybe mmadụ ole nyụrụ laga 30 seconds ị ga-akpọ ya minutes seconds. Ya were ara anya onye na-adịghị ugwu isi akpụrụ n'isi ya aṅụ 30 seconds ọwara ya agbaga nwa pinko nwụrụ anwụ nwoke na-abịabe mata ụlọ be nne gị asị gị kwụsị aka n'ọnụ Chineke agbaghị ọkụ ọ ya mere nwe ha ara gị nọrọ were ara kọjọ ya just fodu ara ya na-adịghị ihe nne ya chige nwoke ibe m n'ọnụ for 30 seconds ya na-aṅụ gị n'otu isi iche akwara
Branga begum tate shakash. Arage ye onye nwere pneumonia. Look at. Branga begum se tate shakash. They were up with him. I sang at them you want bingo. Damn you. I quit him away keeping all your kids in a night. Silly when Harry when he. One boy, her name was Hannah, but Anna is young and mother 30 seconds. 30 seconds. ¿Qué country no? UK. ¿Qué le quiero a UK? Ọnụ bekee. Ọnụ bekee no awo gene. Ye le ono wo ọnụ bekee awo. Onye ọbụla arụ achọ ọnụ bekee free country. Onye ọbụla arụ achọ ọnụ bekee Chile ka agbaga ọkụ. Ịsaga pant ka ịsaga efere. Ele nke wo ọrụ gị nga nke ikpu nshi ka ịsaga ụlọ. Ele ihe wo ọrụ gị na UK. Bịara nga abịa gbọsọ. Ebe a na-agwọ ọrịa. Ha? Ebe a na-agwọ ọrịa. Ọrịa dị otu ole ndị ara ka ọ bụ ndị shide mma. Ndị shi dị mma. Ewe nọọsụ. M na-arụ ebe a na-agwọ ọrịa. Asị gịnị ka asị gịnị ọwa asị nọọsụ ka ọwa asị cleaner. As a nurse. Shapụla ire. As a nurse. Shapụla ire. Ka m ga-eji asụsụ Igbo kpọọ ya nọọsụ. Ịbịa nga as a nurse. Shapụla ire. Nwa agbọghọbịa bụ nọọsụ ndị ahụ na-adịa. Mmadụ ole tarala gị kemgbe ị nọ 30 years? Mmadụ ole? Maybe mmadụ atọ. Ise? Kemgbe ị pụtara ọzọ? Deke wee ise. Ehe m gwara gị atọ. Mgbe ị nọ Nigeria, mmadụ ole tara gị? Abụọ. Gị gama n'obodo Igbo, mmadụ ole tara gị? Ofu. Ofu onye tara gị n'obodo? Yes, mmadụ atọ ya taga nwe onye amụ ya dị mma, nwe nke mmiri amụ ya dị mma, ka ọ nwee nke mmiri amụ ya dị mma ịtọwalị gị ime. Ha jọs atacha gị onye ụlọ ala. Ọ na-ekpu okpu nna be ya, anya na-eme rọ. Ata gị ji anyụ. Anyụbe m. Anyụbe mbụ gị bịa nga shakpere ekele mụrụ m emere m Bugatti. Kamgbe ịnọ 30 years nyube bịara nga bịa afọ m gram. Ha akpọgatara ihe akpọga asanga temyo Chile ka agba gị ọkụ. Ya mere m ji bịa na ka m lenụ mgbe ị ga-akpọ ịnụ m onye ga-eme m anyụbe m. Kamgbe pụtara ụwa nyube ka bịa nga ekoghere m onye ahụ ga fọm ga echese nwere ihe nyụla bifọ. Nyube ka bịa nga bịa amwekeshe. Ara enweghị ike enweghị still nyube. Dem you nwa bingo. O di mmadụ ga enyo na genyo akpara afa bottle water. O di mmadụ ga. Onye hụ gị na otu ike gị takpọrọla na genyo na genyo kwentepete. Nyo ga akpọrọ akpọ. Nwa bingo. Otele nwere ike Otele nwere ike enyo na hi na ha. Ele mkpu na-eti ma atamaghị. Ana m eti mkpu because ananụ m anyụ. Ị na-eti mkpu. Senta tebụl ike a na-eti mkpu maka ọ na ha anyụ. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ọ ya kpọ nọmba gị? 0803293. Or your WhatsApp number. Or your WhatsApp number get you taking at that place. Don't listen. Don't come here. It's still active. Don't joke with me here. Come here. Boy, 0803293.
080-3377-7797. Gbara ya. 080-3293-7797.